ise ọ bụrụ na ị bụ nwaanyị wee mụọ nwa wee mụta nwaanyị nwa gị wee togide wee ruo 7 to 8 years bata 9 years biko kụzieli ya ihe gbasara nwoke na nwaanyị maka na ihe ọbụla ịkụzielu nwa gị agara ama ya kụzieli ya na o nwere time ị ga-eru n'ọbara na-agba nwaanyị n'ike and gwe ya na ọbara anyị gba nwaanyị n'ike abụọkwa ife ọjọọ gwe ya na ọbara na-agba nwaanyị n'ike o nwere ndị ọ na-alụ afọ mana o nwekwara ndị ọ da-alụ afọ kọwalị ya na ọbara na-agba nwaanyị n'ike kwesịrị obido igbe ya na ọgba anya na ọ na-ewepụ ọya na-arụ mmadụ gbagharị gwe ya sị ya na ihe ndị Igbo na-asị na nwaanyị nọ na nsọ onye nwa bụ otu a m sụrụ kịta nsọ onye ọbụla bụ onye Igbo gafete post ma ịghọtago nwaanyị nọrọla nsọ mgbe ahụ o nwekwara ndị na-abụfa nọrọla nsọ ovulation period ha dị o nwere ụmụ nwoke bụ mgbe ị nọ na nsọ kafa na-achọ kafa jaa gị mana ihe na-eme na a lot of people bụ na ovulation period ha na-agba mgbe ha nọ na nsọ bụ maka na nwere nwoke ọ na-afịa arụ ụmụ nwoke ga-edina mmadụ wete arụ ya na-agba ọbara ọ dị somehow so ị ga-afụ onye dị otu a ga-achọgide nwa olesi ma onwe ka o si jee ụlọ ọgwụ wee discover ihe dị otu a ọ inabnormality ndị n'ime abnormal ị na-aghọta kọwalụ nwa gị maka mụnwa mgbe m na-eto eto mfụ nsọ m enwere m ike ịnọcha nwa na-anọ mma mfụ ya ọzọ mma agwakwa nne m si afụrụ m ya mana nne m ajụọ m si o nwere ife ime m si onwekwa ife mme kọwalụ nne gị mgbe ahụ ọ bụrụ na mma si n'ife a na-eme maka nne m ga-asị arụ gị na nwụrụ nwoke metụ pịam ịdịgokwa ime so ife na target bụ achọrọ m ka arụ m na arụ nwoke metụ anọgidere m na ishia mgbe m ji pụta n'ime ishia o tere aka amara m nwere ndị mụ na ha so n'okwu a kọwalụ nwa gị ọfụma ka nwoke na nwaanyị si edina gwe ya ihe nwoke ga-eji n'ihe nwoke ji utu eme gwe ya na a na-aghọgbu nwa ka ngwa ọrụ gị anyịkọ inwe ike na-adọji ịgwa nwa gị ihe ndị na-aghọgbu ụmụazị bụ ndị nna a lot of ndị nna bụ na ụmụazị ka fa na-eje na-aghọgbu fa na-achọ ịbụ nọmba 1 na ndefa ịghọgbucha anya gbe ya na mgbe ọbụla o bidoro ime ife a na ọnya o nwere ike ịbụzi ya ga na-eje na-ayọ nwoke biko ekwena ka nwa gị mee sọdin mmadụ jos ọ gafete mmadụ jos kpọrọ ya ọ bụrụ ka onye a si napụ ya virginity ya gwe ya na virginity ya bụ ihe dị nsọ ọ na-adị asọ ka ọ bụrụ nwa gị nwee nkwuba okwu ọ na-adị mma ka nwata nwee nkwuba okwu n'ụwa ịkụzielu nwaanyị ife nwaanyị mara ife nwaanyị abụrụ nwaanyị mana ọ bụ na nwaanyị amara ife na o si n'aka enyi ya nwoke mara ife nna onye ọ ga na-emebi ise goolu mgbe niile nwoke ahụ ga na-achọ ụmụ nwoke ụfọdụ most of them are selfish mgbe ọbụla onye na-eje omedizi ka ọ kụzieli esi ya na your free period apart from free period ịmazi ma nwoke obuo ya ịma ka o si dịrị nwoke a let this child know on time kwee ka nwa amata na o nwere ihe dị omimi na o nwere ihe ka afọ ime bụ ọya mminwụ ọya dị iche iche ọya na-ebute na mmekọ nwaanyị na nwoke kọwarụ nwa gị na enwere okpu a na-eyi n'arụ mbụ nwaanyị ọsị owere okpu a o yiri okpu a onwe ọzịkwa ọ bụrụ na ọya mana okpu a adịrọ 100% correct gwa nwoke a nwaanyị ọ na-ediri Kraịst Chineke nyere ya aka ka ọ na-ejikwata onwe ya ọkwanye ya ka o ji si na ihe niile a na-eme ana m akọwara unu na ịzụọ ụmụ gị n'ime Chineke ọ ga-adịrị gị izi biko ka anyị zụọ ụmụ anyị n'ime nke Kraịst onye a mefegodu ọ gara adị too much Adakụ Adamma n'ọkụ ya